Di m sị mụ kpọnyie ụmụ ya na ọ bụrụ m mụrụ. Ofu nwaanyị sị m na ya nụrụ di ghọtago, mana bifo ya anụọ dis man na o si obodo oyibo wee bata, na ọ nụrụ nwaanyị onye ọcha n'obodo oyibo, nwaanyị onye ọcha mụọla ụmụaka na-abụ. O wee lụọ ka ọ sị na ọ ga-ana Naija, according to him, na ya gbara m onwe ife ọzọ si elụfa. Nwaanyị wee sị na ya ma mkpọnye ụmụaka wee narị ụmụaka na-abụ, yanwa wee nataba Naija. Abụghị ghọtago. So wee nata, wee lụọ nwaanyị ọzọ, bidokwa ọrụ na-alụ ọrụ na o ji ego. Nwaanyị abata mụọla ụmụaka na-abụ, pịa na ọ gwara ife na-eselụfa. Nwaanyị hapụrụ ụmụaka na-abụ, njawalụ, o wee kpọrọ ụmụaka na-abụ kpọna na vileji ya na mama ha bili. Pịa ọ nụọ nwaanyị ọzọ na nke afọ, na nwaanyị afọ na ya na ya na-abụ ebiro di more than 1 year nke afọ na so kwana ya. O wee lụọ one day, o wee fụ nyanwa. O wee sị na nyanwa na ya anụgo di o, ya na di ebili na-achọ nwa for 7 years na ha fụrụ nwa. Mana ọ na-abụfa jesi ụlọọgwụ na ya da trust ife di ekwuru, duto nọọsụ ụlọọgwụ di epikele ka fa na-eje, ya na suspect na ada agwụ ya eziokwu. Ebesi anya ewele aka ya jee ụlọọgwụ gị asị a na o nwere ife na-eme ya dịtị ndịda ilie n'ute, ya na-akwakụ na ya ga-ahapụ this man. Ịghọta na mana ya chọgodo ka amala ebe akwụ before ya hapụ ya. And na die na-eme travel rinne. So na ya bụ nwaanyị die na-ahapụ ya na-aga pati. Ịghọta ya na di ya chọrọ ịma ma ị na-eke ịkpa o, ma ị na-eje pati o, imela nke a imela nke ọ gbasara ọlụ die. So na ọ bụrụ na di ya pụọ, onye soro ndị mmadụ na-aga pati, na-aga okeshọn, ebe ọbụla ya chọrọ ime ya na-emela onwe oluo one day ya wee fụ dis man ya na-akọrọ anyị maka ya. O wee bido wee chụba ya, na-achụ ya na-achụsie ike, ya wee gwa ya sị ya na ya anụgo di o, mana nne ka o si wee dọrọ ya na di ya. Ndị ya na suspect na ọ di ka o si n'aka na fa mụtara nwa. Ịgbagolu na ya Paul her heart to this guy. O wee sị ya na ya lọvụlụ ya na ya chọrọ ịnụ ya. Ya wee sị ya na enwere ike ịhapụ di ya ma ọ bụ na enwere evidence na ọ di ka o si n'aka, na o nwere ife dị guy imeli ya. Ọbụghị ọtago. Ya wee gwa ya wee sị ya na ọ bụ na ọ lọvụlụ ya too much, na ọ ga-enwe ndidi ka fa na-abọkwụba, na ọ bụ na ọ tụba ya ime ya ga-ahapụ di ya, soro ya ọnụbịa anya mụọlị anya bụ nwa. Ịghọtago. Mana ọ bụ na ọ tụba nwụrụ ime ya manụ ọnya ka o si n'aka, den ya ma nsie si dị man kwelo. So ya na ya na-abụ na-akwụ ebe ya na-anụ di o until ya adị ime. Wow. Ka eduzi ime ya wee gwa di esi a na ya chọzi this marriage. Wee gwa di wee sị ana ọnya ka o si n'aka. Wee ịgbagolu gbacha di olu one day di pụọ, onye ebukolu ngwongwo, ebukwolu ma some properties di nwere, wee gbanakwulu this guy. Maka ozugbo ya gwa this guy na ya dị ime, ọ chọta ụlọ ga-eme ihe a, ga-aba ha go ịghọtago fana abụọ wee bizelu na dị ụlọ. Di ejesie bata kpọọ ya na fon ya sị ya na ya nọzi na nke dị guy tụbara ya ime na ọ bụrụ nwoke. Ịgbagonu di bịa ka ọ ya erezi voice ya sị ya na o rezie voice ya gwa ndị mmadụ mfat na ha ga-apụ court na o jidere for 7 years why na ọmal. Ịgbagolu di ha afọ di esi oke with all pleasure go. This man wee bịa mee gie wee nụbịa ya wee buba female busie mụọ ya. Mụsị anya wee si dị enya jee na village ka o jee kpọta ụmụaka na-abafọ hapụ na village. Na kịta na ya abịago na ya chọọ iteki care of them. O wee na village wee jee kpọta ụmụaka na-abụọ. So kwana ya na ụmụaka na-abụọ wee bili ya wee bido take care of them. Ịmagolo as na ya welu ụmụaka aka ụmụ ya na for one day na treat nụrụ onwe ya different from ụmụaka. No. Ọ sị ma akpa di ebidokwa obido mmagharị. So ka abasịara abachisie nye warning yosi anya biko si abiko na ihe ọ na-eme na ọma njikwa wee mee na ya ma njikwa o, na ihe anụnwa bụ how many wife ọ nụgo kịta anụnwa, ma still o nwere nke ya na ya na-abọ bido na kịta ka afọlọ that na ọnyanwa bụ the cause, not those ladies ọ hapụrụ ma ndị hapụrụ ya nwa. Na gwasị anya still no way this one particular lady ya na ya na-abọ na-akwụ ọkpere oge ọbụla ị ga-afụ ha na-abọ people na-complain cha. Mgbe ụfọdụ ha nabasị odulu digal bata ụtụtụ digal epiupu ya wee sị mba na ihe abụrụ ife a ga-eme o. Ya wee ji nwayọ wee je ha ya ụlọ wee kpọrọ ụmụaka ya na-atọ wee pụọ.
mgbe di eji wee malụ na ya kpọ ụmụaka na-atọ wee pụọ wee bata wee kpọbịa na fon wee sị ya na ọ bụrụ na ya chọrọzi nọ ya kpọnye ụmụaka ya wee sị ya mba na ya ma mmie na ọ dị responsible na ya ma mkpọnye ụmụaka ya na ya na-abụ wee bido wee fịọchaba o. Chetakwa na ya gwalụ ndị be ha sị ya kedu ihe olukwen asịba na-ekwu odi agbabakwa mba o. Ọ bụrụkwa ya kpọnye ụmụaka na abụọ na ya kpọnye ụmụaka na-atọ ụmụ ya ma ọ bụrụ na ọ chọrọzi ya wee jụrụ wee wepụ okwu kọt ya tago di ego lọya ya nwago lọya wee bido wee kpebe na mgbe ụmụaka si vileji gbagote na ya mee ha vidio see ha pikchọ na o nwekwa ihe abụ n'obi ịmagolu nnọọ denụ na pictures o zukolie before ya wee saje kpọgote ụmụaka ka take care of them na ya jiche fancha niile do na phone ya na ya tebụlụche fancha niile to the court wee sị mba na ọma take care of these 3 kids na ya bụ nwaanyị ga-enwe the custody of ụmụaka. Akwa ịghọta ebe a na-eje so ọkwanya wee gbakọsịa ife onwe wee sị na ọ ga na-enye nyanwụ nwaanyị 3 million every year which bụ 1 million per child iji wee na-enye ha nri na-azụ ha n'akwụkwọ everything. Di wee tie sị na ya ma mmenwu na ọ dị too much. Court wee sị ya na ọ ga-eme ya ọtago ụna agbazi ihe di ekwu na ọ bụ na ọ chọọ ka anya be 1 million ya kpọnyie ụmụaka na-aba abụrọ nke ka ọ kpọlụ ofuke bụ nke ka akwụbịa 1 million ya wee jụ si na ụmụaka na-atọ ka a ga-akpọ so ọkwanya a na-ejezi back and forth ịgbagolu di nọgide bido bịa si yọbịa si ya ka ha jee dozie out of court ịghọta ya jụọ olu ka a na-ekwu onye wepụta the thing na court jọji wee sị ha oke ha na aka ha jee chee nya eche sọkwanya ndị vileji wee yọba wee si na ihe ha na-ayọ bụ ya chi enye ụmụaka na abụọ ka akpọlụ nke ka ọ na-enye 1 million ya ajụ a wee sị ka a na-enye 500,000 ya ajụ maka na ya mana die kalili ya na o ji ego tago so na ihe die na-ekwuzi kịta bụ na ya kwesịrị ịhapụrụ ya ụmụaka na abụọ abụrọ nke ihe o ji ega nga ndị mmadụ wee bịa wee na-akpụ ya na agbala ajọ ya jikwa wee bata wee nalị ya ụmụaka na abụọ abụrọ nke na ife ya mere ajọka nke nwa ọsị m nne na ife ụmụaka na abụọ mgbe esi vileji kpọta ha emeela ha ebele na mami ya si yes na ọ kpọtara ụmụaka bọtụ nwere ike iweta ego na-ekpekete na ihe die na-alụ bụ olingo ka ọ na-agba ịghọtago and ọ na-agba olingo chefuo onwe ya bịa na-afụ ụmụaka ma ọkwa ma ikponye ụmụaka na abụọ ka o wee nwee ike je kpọjelu mami ya ghara ị na-akwụ ụgwọ na-eweta ego na ya ma mmie ọ bụ na ọ jụnye ajụ pụọ kọt maka na kọt kwụ ya n'azụ nọ ndị be ha bụ ihe na-akọ ihe anọnwa na ọsị bụ ndị n'ije ọdịe ọsị ihe a ji nugo nwaanyị na-anọ na o nwere nke wọk ụnụ bụ na ya ka enwetara onye bụ nwunye na ọ bụrụ fọt ya na bọsị ya nwetara kịta onye bụ nwunye ya anọsịa ịghọtago mana ya nwa na-ekwu na fọt ya na olingo ọ na-agba ihe ọ na-emewu pick and drop onye izuche ego ọtọgbọgo chọba onye ọzọ regardless na ya si be dị gbapụta o wichinye anara regret ya at all maka na ka a na-ekwu ihe a na nwaanyị ọzọ ka ọ na-achọ ije kpọta wichi jọji gwara ya sị ya na ịma nteki nwoke ara ọfụmaka na atọ mana ị ga-anụnwu nwaanyị ọzọ right ma ọ bụrụ na ahapụ gị na ọsara ya asa ihe mụnwada afta bụ ka ụmụaka nwee good life ka ụmụaka gaa good school maka na ihe ọzọ ga-eme kịta wụ je dute nwaanyị ọzọ kwa udozu dị nwaanyị ọzọ ga-edute mama nke ga-abịa were ụmụaka melu med apụ ịghọta ihe niile ma ịjụkwa m mana onye ji n'ihe nkwu wee judge this is my own opinion so nwanne m gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwaanyị a aka ije ma ife ọ ga-eme ọnya hapụ ụmụaka anụnwa dulu nke ejebe ka ọnya kwechiri kpọrọ ụmụaka na-atọ ọnụnwa nwee ike nye ha good life ma nyekwasị alụba aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.